Ndewo nụ ụmụ Igbo ndị ọma, ndị ọma. Afa m bụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọnanị na ọdịnanị na omenanị Igbo. Ndewo nụ. Tata bụ the 25th December 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa nke 12 n'izu Igbo. Tata bụ afọ. Anyị ekene Chukwu Okike, eke kele ụwa, eke kele enu, eke kele ana, na mmụọ niile ya na okike na-alụkọ ọlụ. Anyị ekene mmụọ niile na-eche anyị niile, na-eche ezinụlọ anyị, na-eche anị Igbo. Ndewo nụ ụmụnne m. Tata nkụzi m ji wee bịa bụ emume Krismas n'ọdịnanị Igbo. Ee, tata bụ mbọsị ndị ụka ji elota mbọsị a mụrụ Jizọs Kraịst, onye fa na-akpọ onye nzọpụta ụwa niile. Ee, eri a mụrụ mụ, ana m agba Krismas. Ị bịakwa na be nna m, onye ọbụla na-eje ụka, a na-ejekwa ụka, a na-emekwa ọdịnanị. Nna nna m jere ụka ọfụma, o mekwala ọdịnanị. Ndewonụ. Nya ọ ntọnanị m, ntọnanị m bụ na a mụrụ m m fụ na ana m eje ụka. Ejere m ụka dị iche iche, gbaa Krismas, na-emekwa ọdịnanị, na-emekwa omenanị. Ndewonụ. Nya ụbọchị tata anyị na-akwado ndị ụka wee solu fa wa na-ekene, na-enwe obi aṅụrị, na-celebrate birthday Jizọs Kraịst bụ onye nzọpụta ndị ụka, maka ife ọma ka ọ bụ. Ọ izu a ka eji eme ife niile, eme ife dị mma, na-enwe obi aṅụrị, na-enye onyinye dị iche iche, na-agụsị ịfụnanya, na-agụsị udo na ọ ife ọma ka ọ bụ. Ya anyị ga-akwado ife ọma, maka na ọ bụrọ ife ọjọọ. Ọ nya mere anyị ga-eji wee kwado, anyị bụ ndị ọdịnanị. Ndewonụ. A sị m kwue na ka m si wee na-aghọta na ife m na-afụ, ndị ụka sị na na Jizọs na ọ bịalụ welu welu ndụ ya wee nyefee ya n'aka ndị gburu ya, fa wee gbuo ya, na ife o ji bịa ụwa bụ ka o welu zọpụta ndị njọ, na o wegolo ọbala ya wee kwụchite ụgwọ nọ ife ọ bịalụ. Ee, anyị ma na ọdịnanị anyị na o nwere ife yitebele ife Jizọs melụ. N'ọdịnanị anyị, anyị nwegasịrị alụsị. N'ọdịnanị anyị, e nwere alụsị dị iche iche na-alụ ife dị iche iche n'anị Igbo. N'ọdịnanị anyị, ọkwale mmadụ ka eji wube alụsị. Mmadụ bụ ife wekwala onwe ya nye n'aka obodo, wee sị obodo si weli ya wee mebe alụsị ka ya jee na mmụọ jee gbobelu obodo mkpa dị otu a ma ọ dị otu eni. Ya o yitebelu ife Jizọs Kraịst o melụ. Ya ị sị m kwue, m sị gị na ee, na Jizọs dịkwanụ ka alụsị. Anyị a ga-etufu ya? Ee, ị sị m kwue, n'anị Igbo ọ bụrọ ofu alụsị ka anyị na-enwe, anyị na-enwe alụsị dị iche iche. Ị sịkwa m kwueli, m sịkwa gị n'anị Igbo na enwelu dibịa ya abịa na be ya, o nwe alụsị dị iche iche, o nwekwa alụsị o ji ebute ebute. Nya Jizọs dịkwa ka alụsị ndị Igbo tinyekwalụ na nke ba nwere. Ị sị m kwue, So ife melụ bụ na ee, ndị nna nna anyị sị egbe belu ugo belu, fa sịkwazi ọbịalụ be onye abịagbuna ya. Anyị nabatala ụka mbụ ndị Igbo, maka ụka bụ religion, ụka abụrọ tradition anyị. Ọdịnanị anyị bụ tradition anyị. Ya ọ bụrọ ofu ife. Ya onye na-eje ụka kwesịrị ịdị na-eme ọdịnanị, maka ị bụ nwa ọdịnanị tupu ị bụrụ nwa ụka. Maka afa nna gị bụ ọdịnanị, be nna gị ọdịnanị, ụmụnna gị ọdịnanị. Nya ụka bụ ife ịtụnye itinyelụ nke ị nwere enwe. Nya ọnọdụ ụka nọ n'ọdịnanị bụ na ọdịnanị ga-asị ụka, ee, otu ndị nna nna anyị si wee sị ụka, ngwa nnọọ, unu were oche unu nọdị ebe a, mana unu anọgbuna anyị. Ee, wee sị egbe belu ugo belu. Anya ka anyị na-agọ n'ọfọ a sị egbe belu ugo belu. Anyị nekwu anya ka ndị ụka si eme na iwu va, anya afọ na doctrines va, ọkachasị anyị jebe na Old Testament, o yitekwala anyị ife dị na Old Testament, ọkachakwa iwu nke Chukwu: gị egbuna mmadụ, gị ewe n'ife mmadụ, gaa kpọ na mmasị, gaa gba na ama ụgha, gaa sị na asị. Afọ nche dị mma nụnụ, maka na ọdịnala anyị, ọ ife ọdịnala anyị na-ekwu: gị egbuna mmadụ, gị agba na, gaa sị na asị, gị kwuru n'eziokwu. Ọnya ka ọdịnala na-ekwu nye o yitebela anyị nye o nwere ife contradictory kasịrị kachasị ije na Old Testament. Ọnya ka anyị ga-eji wee na-akwado ụka, mana olue ebe nke na-eyiri anyị, asịfa mba, unu debe nke a n'ụsọ. Ee, dịka ndị ụka kwetalụ na ba nwụọ na fa ga-eje n'igwe ebe a ga-ekpe fa ikpe, nke anwa bụ ife gbasalụ ndị ụka. Nke a gbasara anyị bụ ndị ọdịnala, maka anyị nwa nwa anyị sị anyị ada eje n'igwe, na anyị bụ ezigbo ndụ bụrụ nwa ọdịnala, ebe anyị ga na-atụ anya na mmụọ anyị ga-ana bụ be ndị ichie, ebe ọ ga-ezu ike welu sozielu na ndị mmụọ na-ekwu ife na-eme na ndụ mmadụ dị. Ọ ife dị iche, o so n'ife dị iche n'ọdịnala ee na ụka. Ụka sịkwa ee na mmadụ mee njọ, okwupụta njọ dịka confession, na a na-adị gbaghalụ. Ee, o yitekwala ọdịnala, mana o yitesịrị ya, maka na ọdịnala, mmadụ mefie mmadụ, o kwesịrị ịyọ mgbalụ ife o nyemelụ mmadụ. Mana ọdịnala ee si na mmadụ mefie na law of karma, na ife ọbụla ime na ihe akwụ ụgwọ ya, maka na Chukwu ma gịnị, Chukwu dị just, ada agbaghalụ njọ. Ife ọbụla mmadụ meta, o metebulu. Ọ ife dị iche na ọdịnala nya ga-emekwa na eme, maka nke ọbụla ime nwee consequences. Ife ọma imelụ nwere consequences, ife ọjọọ imelụ nwere consequences. Ọnya bụ justice, ọnya bụ fair justice. Ọnya ee dịbala iche n'ụka na ọdịnala ya. Ụmụnne m, ụmụ Igbo, asị m ka m sị ndị na-agba eme Christmas, Merry Christmas. Ee, fa gbaa anya n'udo, gbaa anya n'ọṅụ. Ee ee, ndewonụ. Asị m ọfọ anyị na-agọta na ekpere anyị na-ekpe bụ ụmụ Igbo bụ na emume Christmas a na-ava eme, ndị be anyị natasịlụ n'ụlọ, ma ndị na-anatọrọ ọnọdụ ebe mba dị iche iche wee na-agba Christmas, anyị si biko, anyị na-ayọ aja ana Igbo, mmụọ niile na-eche ana Igbo, ya biko chebe ana Igbo, dube ana Igbo, ya biko chebekwa, dube ndị niile natasịlụ ịgba Christmas, ime emume Christmas, ka ba mee ya n'udo, ka mee ya n'ọṅụ. Ee ee, anyị si aja ana Igbo, ana Igbo, mmụọ na-eche ana Igbo, ya biko, biko kene, ee, na udo ka anyị na-ayọ, ịfụnanya, agam n'iru na emume niile a ga-eme n'ala Igbo n'izu a, na ife anyị na-ayọ bụ udo, ife anyị na-ayọ bụ ọṅụ, ife anyị na-ayọ bụ ịfụnanya, ka o duo chi anyị niile. Ee, ọnya nwa ụmụnne m, ọ sị m ọ ya adịla anyị niile mma, ọ ya adịla nwoke mma, ọ ya adịla nwaanyị mma. Nke bụ nwa Igbo na-asọ nsọ anị, ị na-eje ụka, o ịdara eje ụka, ị na-eje ụka welu na-emekwa ọdịnala, ọ sị m na ọ ya abalị ya na ife ịma bụ na ị kwụbara n'aka ya ọtọ, na-ekwu eziokwu, bụrụ n'eziokwu, na-asọ nsọ anị. Iwu bụ na ihe na-asọ nsọ anị. Ee, a sị na ife niile itinyela aka n'izu a, nke bụ nwa Igbo, nwa ọdịnala, a sị m na ọ ya agalụ gị, na mmụọ niile na-eche gị, na chi gị, na agwụ gị, na mmụọ na-eche mmụọ nọ na adịbe mba gị, na-eche anị be nna gị, na-eche anị ukwu nne gị, na afa ncha niile, na afa ga-anọnyelụ gị, na ịkwụrụ ha n'eziokwu, bụ onye na-ekwu eziokwu, onye kwụ, na afa ga-anọnyelụ gị, afa ga-anọnyelụ gị n'izu a, n'izu niile, gị na ezinụlọ gị, na ife niile unu tinyere aka na ọ ga-aga n'izu a, na ọ ga-aga n'izu niile, na ọ ga-adịla unu niile mma na Eke, na Orie, na Afọ, na Nkwọ. Ndewo na ụmụnne m, ndewo na ụmụ Igbo. Happy Christmas or Merry Christmas to all of you. Ee, ọ ga-adị nụ mgbe ọzọ. Mgbakọ mesịanụ.